Ndo mana gente kele mono. Ashi ko shiri ya zere. Kire this video na. Kefo ka ndị nna anọ si ju na pick up. Kefo na afia ka ha shi abata. O we go bu na ha gbara night. We no na this kind of pain. Gị na jo onwe gị ha wekwere husband. Fa ngori husband. Ma nke ku nwa nọ na moto. Agosi na tadira afọ anụwa. Gede ka wakata shiwe ashazie to an extent. Nwa ya na-etegisi risk kwesịrị na-etekizi. Nwa iku nwa aka etegisi risk kwesịrị na-etekizi. Iji wee fụ that na ụmụ ya riri nri. Iji wee fụ that na family na-aga. Pata enwere di ya, enwere nwoke o nwere asị di. Kedu ife na-eme n'ụwa kịta anụ a? If you can this mother snatch you na pick up. Ba na agba ju efo no mo agiri nni. Ba na agba ju efo no mo agara school. Onu nwoke wesiri na these days bu nwa na do say times 100. Ya fu nwoke zuru oke. Chifo isiro of ka to ihe na anu. Ya ga we ga to draft. Mo ga no ụlọ kai. Nwa ya atọ na ebe ọ na-ata afụfụ. Iju efo no azụrụ ụmụaka. Oge mbụ a na-asị nwoke lụcha ọgụ nwa nwere akụkọ mana kịta azibuzu nwa lụchizi ọgụ nwoke nwere akụkọ. Ife mebigo to an extent. This thing should stop. Enwere limit nwa kwesịrị na agbarawe mbọ iji wee fụ na yere ụmụaka nọrọ. Iji wee maka na ụmụaka na-aga nọ with nne ha. By these days ya fụ nwa anyị lụrụ di ya bịa pụ nwa gbara ebe a na-achụ ego. Omoze ife na everything aghasa. Ina for this video gị na-atụsa goro onye ọbụla aka. Ọ dị important onye ọbụla for this video. Ngwa bụ nwa na-agụ akwụkwọ na university. Nne gị na-esi ndị ego ya agụ akwụkwọ. Ike this video na ya. Gbaa mbọ share ya.